otu gị nyere ekele ọrụ ebe gị dukara ebe niile. Onye nwanyị na Chineke, onye kere igwe n'ụwa, onye ahụ mere ka anyị dị ndụ taa. Chineke, onye na-azụ anyị dị ka atụrụ. Anyị bụ ụmụ gị, ndị gị gbasara n'ọrụ nke mmehie. Site n'ọnwụ otu ọkpara nwa gị bụ Jizọs Kraịst iwu n'elu obe, na-ekele gị n'ihi ihe ọma niile nke ị na-emere anyị. Dịka akwụkwọ nsọ siri wee kwuo sị, ihe niile Chineke kere eke tikpuo ya mkpu ọnwụ, n'ihi na ọ bụ site n'ala. Anyị na-ekele Chineke onye mere ka anyị dị ndụ n'ụbọchị taa. Achọrọ m ka anyị kelee Chukwu n'ihi na o nwere ndị gbara mbọ ka ha dị ndụ ruo n'ụbọchị taa mana ha ahụghị onwe ha otu ahụ. Ka onwe gị bụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ, abụkwala onye na-anaghị ekele Chineke. Ị nwere ike icheela sị kedu ihe ị ritere bido na Jenụwarị ruo na Disemba, mana ihe kachasị mkpa n'ime ihe niile bụ gịnị? Ndụ nke ezi. Ka ahụ bụ ofu ihe gbara ọkpụrụkpụ nke ọ ga-abụ ọbụ na icheta ya, ikele Chineke maka ndụ gị, maka ezinụlọ gị. Echefukwana na ọ bụ m Adaeze onye ọ na-abụ gị na ya n'oge igirigi na-agbata nke ndụmọdụ. Ana m ekele unu. Ụfọdụ ezinụlọ ndị ụfọdụ zibatara ozi si na ezinụlọ ha enwego ọṅụ, nwee udo. Ka ahụ bụ ihe nke ọ ga-abụ m naanị obi a na-adị mma, n'ihi na nke a bụ ihe Chineke chọrọ n'ezinụlọ niile, ka udo na-achị achị. Ọ bụ na udo dị n'ezinụlọ, ọ bụ na ọṅụ dị n'ezinụlọ, achọrọ m ịgwa gị na ọ bụ na ezinụlọ enwe obiọma, ọ ga-abụkwa ihe ga-apụta ihe n'obodo. Tupu ị mara ya ebe ị na-azụ ahịa, udo adị ebe ahụ, n'ihi na gị onwe gị nwere udo n'ezinụlọ gị. Udo adị ebe ị na-azụ ahịa, udo adị n'ebe ị na-arụ ọrụ, udo adị n'obodo anyị bụ Naijiria. Ọgbaghara agaghị adịzi ọzọ ma ọ bụrụ na Ekwensu agba mbọ mee ka udo ghara ịdị n'ezinụlọ ka otu i chere na obodo ga-adị. Ka bụ ofu ihe nke oge igirigi na-eme n'ezinụlọ ndị mmadụ n'oge dị ka mgba. Ya mere unu niile ndị na-eburu oche nọdụ ala na-ege ihe anyị na-ekwu, ọ tọrọ m ụtọ nke ukwuu. Ama m unu eburugokwa oche n'oge dị ugbu a na-eche ihe Adaeze ga-ewetara gị. A sị gị nọsi ike, n'ihi na ọ bụrụ na anyị gbarịcha egwu bata, ngwazie gị ihe nke anyị ji biri n'ụbọchị taa. Ka anyị jee gbarịa na egwu a. Bless you, Lord, you are holy, and forever you are God. I reverence you, Lord, you are holy, and forever you are God. I adore you, Lord, you are holy, and forever you are God. I worship you, Lord, you are holy, Lord, and forever you are God. I sing a new song to you, Lord. When I think of your mercies in my life, I will dance
and glorify your name. All the wonders you have done for me, I'll praise your name. Holy, holy, holy. Every day I will sing a new song to you. Every night I will dance unto the Lord. I will join the host of heaven, sing hallelujah. I will join the angels, sing holy, holy is Christ. Holy, holy is Christ. Holy, holy is Christ. All the earth are saying you are. Holy, holy is Christ. Every living soul must shouting. Holy, holy is Christ. Stars the moon are saying. Holy, holy is Christ. Everywhere you go, everyone sing. Holy, holy is Christ. Even in the grave, that they know. Holy, holy is Let us sing. Holy, holy is Let us sing out. Let us sing Holy, out. holy is Christ. We sing it. Holy, holy is Christ. Jehovah, you are holy. You are holy. Father, you are holy. You are holy. Omega, you are holy. You are holy, Lord. Jesus, you are holy. Yeah, yeah, yeah. Igbos are saying you are holy. You are Hausas are saying you are holy. You are Yorubas are saying you are holy. Niger Delta are saying you are holy. All the Middle Belt are saying you are holy. Holy. Asians are saying you are holy. Europeans are saying you are holy. The tradition is saying you are holy. Americans are saying you are holy. All the world are singing holy, holy is Christ. Holy, holy is Christ. We sing a Holy is Christ. we sing a Holy. let us sing a Holy, holy is Mama Christ. sing with me. Holy, holy is Papa sing with me. ọ dị mma nke ahụ bụ ezigbo egwu ka anyị yọrịrị n'oge dị ka mgba amaara m na ụmụ nwoke ụfọdụ anọrọgo ugbu a na-asị ha adaezeke nke ị ga-ekwu maka ya n'ụbọchị taa ị ga-ekwu maka ndị nwaanyị ka ị ga-ekwu maka ndị nwoke ka aha bụrụ ya ụmụ nwaanyị anọrọkwa na-ekwesị achọ nke ikwuo maka di m ụmụ nwoke ka achọ nke ikwuo maka nwunye m egwu atụla gị onye ọbụla nwere ihe nke anyị ga-ekwu maka ya n'ụbọchị taa n'ihi na ihe ọbụla bụ ihe na-ebute esemokwu n'ezinụlọ ma ọ bụ ihe na-eme ka udo ghara ịdị bụ ihe anyị na-agba mbọ iwepụtasị n'otu n'otu ime ka ọṅụ na udo wee dị na marriage na alụmdi na nwunye gị ya mere n'ụbọchị taa ke ndị anyị ga-ekwu okwu maka ya anyị ga-ekwu okwu gbasara nwaanyị na nne di ya nwaanyị alụbatara n'ezinụlọ na nne di ya ama m na ụmụ nwoke obi atọgo n'ụtọ ugbu a n'ihi na ị chọrọ ịma ihe a ga-agwa nwunye gị maka nne gị ahụ nke o nwere ike n'otu ụzọ maọbụ nke ọzọ udo adịghị n'etiti gị ya na nwunye gị maọbụ na ha na-ebi ọfụma anyị ga-amacha ihe niile nke na-akpata esemokwu n'etiti nne di na nwunye nwa marakwa otu ụfọdụ ndị nwunye nwa si eso nne di ha na otu nne di si eso nwunye nwa ha ka aha abụrụ ya ugbu a anyị ga-ekwu okwu ya bụ nwunye nwa na nne di kedu ka esi ebi o doro m anya dokwa gị nwa anya na e nwere ezinụlọ ụfọdụ ọ ga-abụ na a na-ebi n'udo ụmụ di na ụmụnne ya ụtọ dị n'ezinụlọ ahụ ma di ma nne ya ma nna ya ma ụmụnne ya ndị nwoke na ndị nwaanyị eji obiọma biri na-aga n'iru mana alụbatazịa nwaanyị ọgba aghara adị kedu ihe kpatara nka o nwekwa ezinụlọ ụfọdụ na ọgba aghara dị n'ime ya alụbata nwaanyị udo adị anyị ga-akpa ihe niile họrọzie nke ka mma n'ihi na a ga-egosi gị nke dị mma gosi gị nke na-adị mma kedu nke ị chọrọ ịghọrọ mana uche obi m ihe igirigi ndụ na-emewo ka igirigi mmụọ nsọ bata n'ime ezinụlọ gị ọ bụ ofu ihe gbara ọkpụrụkpụ nke anyị na-achọ ka ịma ya nke dị mma ka anyị ga-achọ ka ị họrọ ka ebe ị na-anọdị ala ugbu a biko nwanne m achọrọ ka itinye onwe gị n'ọnọdụ mmebi gị nwa bụ nwunye nwa ka njigodo onwe m ahụ otu a m dị ugbu a ka m na-ama atụtụ ejikwa onwe gị na-ama wee mụọ nwa wee dị ime buo afọ 9 months ọnwa 9 wee mụpụta nwa bido dawa ahụhụ dị iche iche mmiri ama ama anwụ acha m ebe m na-agbagharị na-azụ nwa na-azụ ụmụ oge ụfọdụ n'ala Igbo anyị ndị nna anyị gaa ahịa eke aga ahịa orie aga nke afọ aga nke nkwa na-agba mbọ dị iche iche ime ka ọ dịrị nwa ha mma ndị ụfọdụ zụrụ ụmụ ha ruo na mahadum ndị ụfọdụ azụọ nke ha ree ala ji mee ka gịnị ebidoro ya ahịa maọbụ dupu ya obodo oyibo ọ bụrụ na nwatakịrị agbacha mbọ niile nwaanyị agbacha mbọ niile nwatakịrị ahụ etopụta
o wee sị na o ruola mgbe a ga-eji. Oge ụfọdụ ọ bụ ndị nne di ya bụ ndị na-agba mbọ sị nwa ha ahụ mgbe o ruola lụọ nwaanyị, ọ bụgodo na nwa ha achọghị itinye nwegodo anya na ihe gbasara ịlụ nwaanyị, ọ sị lụọ nwaanyị. Kedu ka ọ ga-adị ma ọ bụrụ na nwaanyị a tara ahụhụ dụchaa nwa ya wee mekwa ka nwa ya nwee ike lụbata gị dịka nwaanyị n'ime ezinụlọ, ọ nabata gị, emechazie ọ bụrụ oge ọ na-agaghị enwezi udo. Nwaanyị ahụ jiri mgbe ọ dị na agbọghọ gbaa mbọ dị iche iche wee mee ka gịnị nwa ya ezinụlọ ya bulite, oruzie mgbe ọ ga-eme ka ọ nọrụ ala ṅụọ mmiri jụrụ oyi, oru mgbe ọ ga-awụ ahụ ahụ na-egbu ya mgbu ka ọ nwee onye ga-asị ya mama ka a gaa ụlọ ọgwụ, mama ka o si eme gị, ọ bụrụzie oge a ga-eji wee mee gịnị gbachite ya azụ, ma ọ bụ mee ka nwa ya nwoke a bụrụ onye ga-elepụrụ ya anya. Biko nwaanyị ibe m, achọrọ m ibu ụzọ jụọ gị sị, ọ bụrụ gị nwa bụ nwaanyị dị otu a, kedu ka ị ga-esi wee nabata ọnọdụ dị otu a? Nke a bụ ofu echiche ị ga-eche. Ọ bụrụ na ichecha ya, ị marazịa si ị na-emeta ọfụma dịka nwunye nwa ka ị na-emebi emebi. Ana m emeta ọfụma dịka nwunye nwa? Nwaanyị a o kwesịrị ka ọ nabata ka ihe dị otu a na-eme ya? Nwaanyị tagoro ahụhụ dị otu a. Ka ahụ bụ ofu ajụjụ gbara ọkpụrụkpụ nke nchọ ka iji onwe gị tinye onwe gị n'akpụkpọ ụkwụ nwaanyị a. Ma ọ bụrụ na ọ bụ gị bụ onye tagoro ụdịrị ahụhụ ka a ga-emezi ka ị mara agwa otu ị ga-esi wee soo ya bụ nwaanyị n'ezinụlọ, ka ị ga-esi wee nabata nne di gị n'ezinụlọ. Ọ bụ eziokwu n'oge ụfọdụ ọ naghị abụcha nwunye nwa bụ ya na-achọ okwu. Nne dị ụfọdụ ọ bụrụ na ime ihe ọma enwe ụdị ihe ị ga-eme ọ dị ha mma, mana adaeze ebe a m nọ, ihe m chọrọ ịbịa kwuo okwu ya abụchaghị agwa ọjọọ mama na-akpa, n'ihi na amaara m na gị nwa bụ nwa agbọghọ nwere oke na ọrụ dịịrị gị dịka onye umeji ya ka dị ọhụrụ, ime ka ihe chọrọ emebi dị na mma karịa mama katawagoro ahụ tupu ị mara ihe na-eme. Otu o si echezi echiche abụghị ka isi eche. Gị nwa umeji gị ka ga-ejigide ilu jigide iwe karịa mama. Achọrọ ka ị mara na ọbụnadị ihe ọbụla mama nwere ike ime gị ga-eme ka ịkpasu ya agwa ọjọọ. Biko achọrọ m ịbịa gawachaa na agwa ụfọdụ ndị mama na-akpa, mana ma atụtenyekwa azụ kwuo okwu ụfọdụ n'ebe ahụ. Mana ihe niile nwaanyị dị ndị maka m na-achọ ịbụ okwu n'ụbọchị taa, ma m na ị na-anụ ihe m na-ekwu ọfụma. Kedu ka ị ga-esi wee soo mama ma ọ bụrụ na mama abụrụ nwaanyị na-etinye anya na ihe niile n'ezinụlọ? Ọ bụrụ na mama abụrụ nwaanyị bụ onye na-achọ ka ọ bụrụ ya kwuru nke nwa ya ga-eme, n'ihi na otu nke a bụ ofu ihe ndị nne anyị ndị nne di anyị na-eme. Ọ bụrụ na ha abụrụ onye na-etinye anya, biko a ma eji onwe mmara gị atụ dịka m na-agwa gị oge niile n'oge igirigi na ihe niile nke m na-ekwupụtara gị. Ọ bụrụ na ọ bụ 100%, 80% bụ ihe m ga-asị na m gabigoro ma ọ bụ ihe megoro n'ime ndụ m. Ya mere ọ bụghị naanị ihe a gụrụ n'akwụkwọ ma ọ bụ gịnị, mana 80% bụ nke si na ndụ m wee mee, nke m chọọ ka Chineke si n'ime ya wee metụ ezinụlọ ụfọdụ, ezinụlọ ndị Igbo aka, wee mee ka udo wee chi achị. Ya mere gịnị ka m na-ekwu okwu? Nne di m bụ nwaanyị a na ofu n'ime ụmụ nwaanyị ndị nke anyị na-ekwu gwa isi onye a bụ Margaret Thatcher. Nwaanyị siri ike, nwaanyị na-agba mbọ. Ọ bụrụ di m ọsị ikwu onye aba, nne di m bụ nwaanyị ikwu onwe ya aba, nwaanyị ji onwe ya aba mba eme ọnụ, nwaanyị a maara amara n'obodo ọ ga-abụ ọ pụtakwu okwu onye ọbụla kwanye ugwu. Mana gịnị na-emebi? Nwunye nwa ya nke bụ ụzọ, onye nke buru ụzọ n'ọtụtụ anọ. Otu ahụ kwa ka nwaanyị a ji wee mee gịnị? Na-eso nne di bọmba tụ bọmba. Ọ bụrụ na nwunye nwa ya mee otu a, osikwa otu ahụ, sị nne di m mee otu a, nwunye nwa ya esi otu ahụ, sokwa ya. Nne di m siri ike nwaanyị, ọ na-achọ ihe a bụrụ ọ sị gị na ihe a bụ ọ sị na nke a bụ ihe ọ chọrọ, ọ gwa gị na ọ bụ ihe ọ chọrọ. Ọ bụghị nwaanyị na-ama ọnụ jijiji ma ọ na-ekwu okwu. Mana gịnị, ofu ihe bụ ihe ịma aka nke m nwetara mgbe m na-achọ ịlụ di, dịka m gwara unu na alụrụ m di n'ebe obodo m si pụta na obodo di m, iya eji ụkwụ ala si ebe a gaa na nke ha. Ọ bụghị ihe a na-eme agara ogologo okwu. Mana a ga-akọrọ gị ihe m na-achọ ịkọrọ gị ugbu a, ma ọ bụrụ na anyị jee gbarịsị egwu wee bata. Mana achọrọ m ka ị nọrọ ọfụma ka ị gee ntị ihe m na-achọ ikwu, n'ihi na ọ bara uru rie nne. Nọsi ka enwere ebe ọ bụla ị na-eje. Ana m abịaghachi.
pole. Odi oye ke polo ibuzo neruso tupu manchia. Odi oye diocha neruchiku. Odi oye diocha odi manchia. Odi oye diocha neruchiku. Mana pulobi kesi welo nanchegale gabata nobi chuku Jesu mafanye dịka m na-ekwu tupu anyị eje gbarịa ya bụ egwu wee bata. Nne di m bụ nwaanyị ọ bụ mgbe a na-achọ ịlụ mama m maara onye ọ bụ ọfụma. Ha niile nọ n'ọgbakọ ụmụ nwaanyị n'ofu ụlọ ụka ka anyị niile na-ekpekọta ụlọ ụka. Abịa na ihe dịka Ọgọst meeting a na ụmụ nwaanyị na-adị agbakọ. Ụmụ nwaanyị na-ewepụta onye ọbụla na-ebupụta ihe na-eme n'ezinụlọ ya. Ndị nne di ga-abịa gbaa ụmụ ha akwụkwọ, ndị nwunye nwa ha akwụkwọ sị lekwa ihe nwunye nwa mere ma ọ bụ nke ọzọ tupu ị mara ihe na-eme ya ọ bụrụ ikpe na ezinụlọ na ụlọ ụka a na-achọ ka emepụ udo dịrị n'etiti nne di na nwunye nwa ya. Mana nne m na-agwa m sị ebe ahụ ị na-achọ ego ugbu a ofu ihe a ihe na-eme n'etiti nwunye di gị ahụ onye nke isi na nne di gị ị ga-eche na ị ga-anọ nwunye ezinụlọ a maka nwaanyị nsị a ma ọ bụrụ na nke ahụ bụ okwu a maara m na Jehova ga-ewere ọnọdụ n'ihi na abịa onwe onye mụ na ya na-agaghị ebinwu n'ike Chineke. Abara m n'ezinụlọ ahụ ghọta ụdịrị mmadụ nne dị nwa Chineke mere m amara mara ka m si wee soo ya. Bido n'ụbọchị mbụ ihe nwaanyị a na-akpọ mbụ gịnị Egovi. Ụmụ ya ndị nke nwaanyị tupu ị mara ihe na-eme ma ndị nwaanyị ma ndị nwoke n'ezinụlọ ahụ na-akpọ m Egovi ruo ugbu a na-agwa gị ihe a bụ afọ 15 Egovin ka ha na-akpọ m n'ezinụlọ. Ọ bụrụ na agwa m gbanwere ha agaghị na-eti m aha ọ ka bụ akpọtụ ya ewepụ aka. Mana amaara m ka m si wee too nwaanyị ihe niile ahụ bụ ihe na-ebute okwu were nwayọọ wee too onwe m ala mee ka gịnị mara ka m si soo ya ka ihe niile na-aga ọfụma. Ọ naghị ala ike onye na-eme mpako m wee too onwe m ala mee ụtọ a dị n'etiti mụ na ya. Mgbe ọ na-achọ ọ na-arịa ahụ akpọrọ m ya gbagote ebe m bi na Lagos. Ọgbagota Lagos ama nke si wee soo ya oge niile anyị lekọta ya. Achọrọ m ime ka ị mara na otu m si lekọta ya esighị m otu a lekọta nne mụrụ m n'afọ dịka a ga-asị na m maara na nwaanyị a ọ gaghị arụ ahụ ọ nwụọ mgbe o jiri n'ihi na ọ nwụgo ugbu a. Afọ ole ahụ mụ na ya nọ elekọtara m ya ọ dịka a ga-asị na m ma na nwee ihe na-achọ ime n'ihu lekọta ya ọfụma na Lagos ebe a. Ọ bụrụ na anyị mkpọrọ ya jee ụlọ ọgwụ ama nka m si eso ya ọ bụ na ahụ ọ na-eji ahụ ụfụ n'ihi na ahụ adịghị ya na-ekwu okwu ụfọdụ ga na-agbakasị obi mana achọghị m ịma mara na ihe niile a bụ gịnị onye ahụ na-afụ ụfụ ka ihe ị chọrọ ka o mee na-eso ya otu dị mma. Mgbe ụfọdụ ọ gwa gị okwu ọ ga-awa ọgwa gị ị ga-akpacha anya gwa di gị si biko mara ihe a ga-eme ya n'ihi na mama na-enyezi nsogbu. N'ihi na amaara m ụfọdụ ihe m gabigara n'oge ahụ ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ ugbu a kachapụ ụmụ agbọghọbịa ugbu a agaghị esi otu anagide ihe ndị ahụ. O nwere ofu ụbọchị nke mkpọ ya na-eje ụlọọgwụ. Ọ eziokwu na m na-elekọta ya ihe ọ chọrọ ka ọ na-eri akwa dị iche iche na-akwara ya na-elekọta ya ma mgbe ahụ dị ya ma mgbe ahụ siri ike. Emechaa ka ahụ dị ya mma
ọ na-achọ ịlaghachi nsị ya mba ọ gaghị ala ka ọ nọrọ zuo ezigbo ike na Lagos ọ chọọ ịla nsị ya mba mama achọbeghị ka ịlụ ugbu a nọrọ zuo ike olee ofu ụbọchị m kpọrọ ya jee ụlọ ọgwụ ka anyị jee cheke mara otu ahụ dị ya anyị na-alọta ahụ adịchaghị ya mma anyị na-alọta ama m na ọ na-akwado ime ihe ga-eme ka iwe wee m n'ụbọchị ahụ ka e nwee ike kpọlaa ya n'ihi na ọ gbago mbọ ọbụla o nwere ike ịgba ka a kpọlaa ya ka ọ laa mmasị ili isi ya ka onye legidere ya ịhụ na ụdịrị ihe ahụ bụ ịhụnanya ọ hụrụ n'ebe di ya nọruru na nwoke nwegoro anwụọ na-asị ili ya ka onye ga-elegide ya n'ihi na ndị nne anyị na ndị nne di anyị ha na-achọ ị na-anọ n'ụlọ ha na-achọ ịpụta apụta ogodo nke bịara ọmụgwọ tupu ị mara ihe na-eme na ọ chọọ ịgbara lawa mana n'oge ahụ gị na ya nọ kedu ihe ị na-eme iji mee ka obi dị ya mma ndị ụfọdụ na-achọ ịlawa n'ihi gịnị otu nwunye nwa si akpaso ha agwa n'ụlọ ha lechaa ya asị biko ọ kara mma na m gara nọrọ n'ụlọ dị m karịa na m bịara ebe a mmadụ anaghị emewasị m obi n'oge dị ka nke a ọ dịghị otu ahụ ebe nke m nọ n'ihi na ya onwe ya bụ onye na-achọ ịla mana mụnwa bụ onye na-achọ ka ọ nọrọ ka o zuo ike n'ụbọchị ahụ anyị nkwa ya n'ụgbọala na-alọta ọkpọ m sị ụbọchị niile ichie ndị na-enwe ihe na-adị n'ime ya na-enyegharị mmadụ ọgba aka ya isi ya mamesi gị ọ sị a sị m ichie ofe enweghị ha ga-eti ya n'ime anụ aga amị azụ aga amị ya ihe niile a enwe nke mere eme nso ka otu o si ma ọ sị m nso ka ewela iwe nlawa n'ụbọchị ahụ lara oji nwaanyị takịrị dị nsị biko lekwa ihe mama kwuru achọ m ka gị na ya ji ya sewe okwu ọ eziokwu na ihe ọ na-eri na ihe niile ọ na-eri ọ gọrọ aga ya mana achọrọ m ka anyị mejuo ya afọ ugbu a enwere ihe mmadụ ga-awọbụ na imere ya ụnyaahụ okwu eziokwu nara ozigbo ego jebe ebe a na-ele anụ jee buru ofu katọn chikin ngoro fufu chikin 1 katọn lọrute ngokwa gizzard ume anụ ọkụkọ goo ya ebe o buru ibu bịa goo azụ mmiri a na-akpachasị ahụ ya akpachasị eji esi pepe sup goo ihe ndị a zụọ ihe niile eji esi ya bata n'ụlọ sichaa ofu chikin ofu ogbe chikin anụ ọkụkọ a na-egburighị egburi meghee ime afọ ya tinye ya ose tinyechaa ya ihe dị iche iche mezie ya buru ha niile otu ahụ m si wee mee ya yechaa ya dọnye ya n'efere buru ya bupụta kpọọ mama si mama nne eyeela mama bịara na daịnịn ọ bịara ole ihe ọ hụrụ ofu ozu ọkụkọ so ya mama eti egwu gịnị bụ nke a nsị ya mba kwesịrị na onwe ihe na-ata biko achọrọ m ka ị tara m anụ biko ọ sị nwatakịrị ya ele ihe a ga-eme dị ka iwe wee gị ewe nwekwa ihe a ga-eme ka iwe wee gị ihe njikwa okwu ahụ ka ị kpọọla m bịa kpọla m achọrọ m ịla bịa kpọla m ndapụ na amụsị ruo ugbu a ị kwesịrị ịghọta onye nwunye nwa gị na ihe niile ahụ ị na-ekwu nwa amarago gị mara na ọ ka ịla ka iji eme mara na ihe abụọ agwa gị mbidokwa tụbiwe ya tụbi ọchị bụrụ onwe ya n'ụbọchị ahụ aka m ji lekọta nne di m tupu ọ laa akwa niile m nwere akwa ọbụla m na-azụ tupu ọ bịa Lagos ma tupu ọ laa ala nzụ akwa m ga-azụ nke ọ bụrụ na ọ dị m gara ahịa ịzụ ọzọ Hollandia ọzọ nke mama mụnwa ga-agwa ọ bụrụ na ijighị ego nke mama biko hapụ egoro anyị ofu akwa ahụ ka ọ ga-eji eji amara anyị amara na vileji n'obodo a ka na-eji ama atụ ugbu a ọ bụrụ na nwunye nwa na nne di ya nwetu achị ma asị ebe nwunye nwa iwu Godlin na nwunye nwa ya a ka ji ama atụtụ n'ụbọchị taa mgbe mama na-akwadola ekere m isi kechaa ya isi ọ tụgharịa azụ ị ga-eme ya sị ị ga-akpọba ya chee na ọ bụ nwa agbọghọ kwagharịa ya akwa dị fited akwa mara ezigbo mma mama larụrụ ụlọ kpọọ ụmụ nwaanyị ibe ya kwuo okwu maka m anọ m na Lagos ọ na-akpọtụ na vileji ka m lọrutere ahịa niile mama na-aga ma ahịa eke anyị ma nke orie ma nke afọ ma nke nkwụ mama gazuru n'ahịa niile gwa ụmụ nwaanyị ibe ya ka m lọtaziri ekeresimesi nwanne m ọ na-akwụ ebe niile ihe niile ọwụ na m kpachapụchara anya nke otu ahụ na-eme ọ bụrụgo ndụ ndị mmadụ na-akpọ m n'igwe na-acha ndị hụrụ m n'ime ahịa ndị ezoghị asị mama kwukwere okwu go mama si ka ekele gị na ị mere nke a na-eme nke ọzọ ọ bụghị nke a ka mma karịa na nwaanyị ya ga na-ekwu ọwụ nke nke ọzọ ọ chụsasịala ezinụlọ o meela ka ụmụ di ya na nwunye nwa ya o meela ka nne di ya na ụmụ di ya dị nke nwoke onwe nke si n'ofu ụzọ aga ezi ahụ kakwanụ mma karịa ego kedu ihe na-ebu gị isi oge ụfọdụ ọ bụrụ okomoko ka anyị nwa bụ ụmụ nwaanyị na-eji emebisi ihe ụfọdụ kedu ihe na-ebu gị isi mara na ọ bụ nwoke bụ ugwu gị
dịka nwaanyị nwoke bụ ugwu gị ọ bụrụ na ị nọ ugbu a elubeghị di na itoro gị ilu di ị ga na-agba mbọ dị iche iche ndị ụfọdụ ga-eji ụlọ ekpere a na-ahụ ha anointed water anointing oil a na-ekpe ekpere dị iche ịkwụọ dry fasting 3 days ịkwụọ 7 days ebe ị na-eme ka ịchọtazie ya bụ di ma ọ bụ Chineke abọtara gị bred tụnye gị ya bụ di chezie na o ruola mgbe ị ga-eji wee kwụrụ mee ka nne di gị obi na-agbawapụ mara na ọ bụ nwaanyị a bụ nwoke nwaanyị mere ka di gị bata n'ụwa ọ bụ nwaanyị ekwesịrị ibu ebu cheta na ọ bụ ọ katawago ahụ na o nwere ike obi karịa n'ụwa obi etu eti afọ 20 maọbụ afọ 30 maọbụ 40 n'ụwa ndị ụfọdụ nwere ike ọ bụrụ afọ 2 afọ 3 ị mabeghị ole Chineke kenyere ị na-agbawasị ya obi ị maara na ọnụ o jiri kwuo okwu nwere ike ire n'ụzọ dị mma maọbụ n'ụzọ dị njọ ngozi o nyere gị dịka nne di ma ọ na-agba mbọ oge niile ọsị nwa nwunye nwa ga-emere gị ya nke ọzọ amụrụ m ụmụ dịka m gwara unu enwere m ndị nwoke nwee ndị nwaanyị ụdị ngozi o nyere m echeghị m na enwe ihe ga-eme ka ajọ nwunye nwa bata n'ezinụlọ n'ihi na mkpụrụ onye kụrụ bụ ya ka ọ na-aghọrọ ka ahụ bụ ihe anyị na-ekwu ụbọchị niile mana itinyezi ya n'omume ọ naghị ekwe anyị omume nwaanyị ibe m ana m ayọ gị biko wetuo obi nne di m gọzigidere m n'ihi na nwa mbụ m bụ nwoke amụrụ m ụmụ 7 nke mbụ bụ nwoke ndị amụọ ndị nwaanyị 4 tupu ndị nke ahụ mana gịnị ọ na-agọzi m oge ọbụla na ọ chọrọ ọ ga-alọrọ m ụwa ngwakwa na oge niile ọ sị m na ọ ga-alọrọ m ụwa si ya na alọrọ m ụwa amụọla m ụmụ nwaanyị 4 na ihe m chọrọ nwoke sị m na ị ga-alọrọ m ụwa ọ sị m lekwa onye ihe ọma niile ị mere m otu niile isi mere m ga-alọrọ gị ụwa nwoke ma adapụ n'ọchị na-amụsa amụ ị mana ka nne di m nwụsịrị o rughị afọ 2 ndị ime mmụọ nwoke 2 ofu mgbe ụmụ ejima abụọ ka m nke a bụrụ ihe ịtụnanya ngọzi nke na-esite n'ebe nne di nọ ndị ụfọdụ na-agba mbọ dị iche iche chee na ọ bụ ike aka ha ma ịma na ngọzi a nke agadi nwaanyị ahụ nyere ebe ị nọ ga-aga n'iru mee ihe dị iche iche ejikwa m ihe ọzọ n'aka ihe dịka nne di m nwere nne di ya mụ nwa hụrụ onye nke ahụ oge niile ama m ka ndị nwunye di nne di m ha si elekọta mama ha bụ n'oyibo asị na ọ grandmother di m nne di m letara nne di ya ọfụma nke mụ nwa jiri anya m ọfọ nwaanyị ahụ na-agọrọ nne di m oge niile bụ gịnị nwunye nwa ga-ele gị ya mere ọ tụghị ya n'anya na nwunye nwa ya bụ onye na-elekọta ya n'oge niile ọ dị ndụ nke ahụ bụkwa ọfọ ọ ga-agọrọ gị onwe gị ma ọ bụ dịka ọ gọrọ m nwa na nwunye nwa ga-ele m ọ bụkwa na gịnị onye na-anaghị emebe ọfụma otu akwa ka ọ ga-esi gọrọ gị sị ihe ị mere ya ruokwa gị aka amaara m na nne di ya ahụ bụ otu a ka o sikwe nne di ya nke ọ na-agwa ya na nwunye nwa ga-ele ya ka o sikwa na-agwa ndị nke ọzọ ndị nwunye di ya ndị nke ọzọ sị ihe unu mere nwunye nwa ga-eme unu n'eziokwu ka m na-agwa gị ka alụbatara m na-akpa agwa m ụdị nke m ndị nke ọzọ alụọkwala nwunye ha ụmụ ha alụgokwa nwaanyị ịhụ ka esi elekọta ha ugbu a ọwụ ihe a na-ekwu okwu ya ndị ụfọdụ a na-echeta ịlọta ụlọ ndị ụfọdụ amaghị ịtụ ụtọ a na-atụ atụ ndị ụfọdụ ụmụ nwaanyị anọ na-atụ ikikere eze dịka m kwuru na mbụ ihe iji manyere mmadụ ka a ga-eji wee manyere gị ka anyị gbara ya na ya bụ egwu wee bata echefukwala na ihe a na-ekwu maka ya bụ nne di na nwunye nwa I'm a
amakwara mma nkwere ga-agbakwa nke ndị ikpeazụ amakwara mma nkwere amakwara mma nkwere amakwara mma nkwere ga-agbakwa nke ndị ikpeazụ agwaba ntị n'ọnụ ya egburu isi ndị soro ya ọ eziokwu amakwara mma nkwere ga-agbakwa nke ndị ikpeazụ amakwara mma nkwere amakwara mma nkwere amakwara mma nkwere ga-agbakwa nke ndị ikpeazụ ya nwanne m ọ bụ gịnị ka ị na-esi nabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị ọ bụ na ịnụba akọ gbasara Richman na Lazarus gaa n'akwụkwọ Luk isi nke 16 malite na amaokwu nke 16 wee ruo 30 gbasara Richman na Lazarus ebe ọtụtụ na-eche n'ụwa taa na ọ bụrụ na ị nwee ego gị nọ n'ala eze ọ bụ na ị nweghị ego ma Richman ahụ ọ matara na ọkụ mmụọ dị n'ala eze dịkwa n'ezie wee baa akwa matara mma were oke olu chisi Abraham sị ya bịaghachi m n'ụwa ka nje gwa ezinụlọ m ụmụnna niile ka ha ma Abraham gwara ya sị ya na ndị oziọma nọ n'ụwa taa na ọ bụla dịrị na ha agaghị ha gị onwe gị si n'ọnwụ dị agaghị ha kedu maka gị onwe gị nwere ohere n'ụbọchị taa ị na oziọma ka a na-ebu abịa n'ụlọ gị ị na ụlọ nsọ Chineke ọbụnadị n'olu ndị na-abụ abụ ma cheta nọkwa n'okpokpo ntị chiri ya dịka ị ka dị ndụ nara Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị gbanarị akwa amatara ma kwere ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị ihe anyị na-ekwu okwu n'isiokwu nke taa bụ maka nne di na nwunye nwa ya anyị ekwugo ihe buru ibu amakwara m na ọtụtụ ndị nwunye nwa na-ege ntị ugbu a na obi amawago ọtụtụ ndị ma na ha na-emeta ọfụma obi amawago ya ibe amakwara na mmụọ Chukwu nọ n'obi ha ugbu a na-atụgharị sị kedu ihe m ga-eme ka mụ na mama dị na mma kedu ihe m ga-eme ugbu a ka nwaanyị anabata m dịka ezigbo nwunye nwa ka m nabatakwa ya dịka ezigbo nne di nke ahụ bụ ihe na-agba gị n'obi ugbu a mana achọrọ m ịgwa gị na ọ bụ ihe dị mfe na ị ga-eme ọ bụrụ na ị na-ala ụlọ ugbu a ndị ụfọdụ anaghị ala ụlọ n'ihi mama ahụ enwere ụmụ nwaanyị ibe m ndị na-anaghị ala ụlọ iji ọha sị chọkwara ịlara ekeresimesi ka otu unu si akwado sị biko agara m ịchọ ka m laa mana nne m ahụ bụ ka m na-ala ime onye nọ nga nwaanyị ahụ onye nọ n'ụlọ ahụ ike ya adịghị m biko ka m nọrọ ụlọ onwe m na ọdụ ije ebe m nọ nwanne m biko ka aha dị mma achọrọ m ka ị lara ụlọ kpọrọ ụmụ ya lara ụlọ ụmụ gị ahụ nke ị hapụrụ na ebe ibi ị chọghị ịkpọrọ ya ụlọ ka nwaanyị ahụ n'ihi gịnị ị na-agba ọsọ esemokwu gịnị kpọrọ ụmụaka lọrọ ụlọ ka ahụ bụ ofu ihe ga-eme ka obi dị nwaanyị mma n'oge a ọ mara na ndị nke ya lọtakwa n'ihi na ala mitin abroad ịla ala krismas ịla ala nke ọzọ ịla nwanne m ọ dịghị mma o leruo anya ụtọ ibe ya na-atọ nwunye nwa ya anaghị asị lekwe nke m olebe nke m ji bata olekwa nke m tọọrọ m mama ihe na-eme ka ha jee ndụ ma ọ nwee ogologo ndụ ọ ụmụ ruru ihe ụfọdụ goo ihe dị mma ịmara ihe ndị na-adị mma ihe na-adịghị onwe gị mma enyekwala ya ihe yifọrọ ifo gooro ya ihe dị mma ọ bụrụkwa na aka pụtara gị ego ihe ndị ma dị mma nke ị nwere n'ụlọ ka ị ma na ọ ga-amasị ya were ihe ndị ahụ lara ụlọ sie nri dị mma mee ya nne di m ihe ụfọdụ ndị ọ na-ana mme salad mee nke ọzọ mkpọketa ya sị mama o teela iriwere nke o teela iriwere nke lee nke m chọrọ ka iri ugbo ụtụtụ mgbado nri n'ehihie ọsị ụlọ ọ ga-egbu m egbu na nri o bịa laghachi o eleghị imege m ka mụrụ m taa awụ m ụmụaka ihe niile ahụ ọ na-ekwu ya ịmara na gịnị obi dị nwaanyị ahụ mgbe ụfọdụ wepụtacha ihe niile ndị a enweghị m ike ịlọta ụlọ m laghachiwa nne di na-edupụ m anya mmiri a na-atasịsị ya n'anya biko achọrọ m ka ọ bụrụ ihe abụ ihe nne di gị ga-eme ma ọ na-ala ị na-alaghachi ọ bụrụ na ị laghachi ịlara ụlọ
n'ekeresimesi a mee ka obi dị ya mma kpọrọ ya gagharịa agagharị ọ bụrụ na ị nwere ụgbọala tinye ya n'ụgbọala kpọrọ ya gagharịa ebe ndị ọyị gị kpọrọ ya gaa n'ama egwuregwu kpọrọ ya gaa ụlọ ụka ọ na-abụ isi ụtụtụ ọma ọzọ oyiri ihe matịrị ya shi mgbala piefee ruo na ụlọ kpọrọ ya baa ka ikuku ekọndishọn gị metụ ya n'isi buru ya n'ụgbọala bata n'ụlọ ụka ọ ga-ịla ịkpọrọkwa ya laghachi n'ụlọ sie nri dị mma yere ya ihe oyiye siere ya nke osisi mee ka obi dị ya mma biko ọ bụrụ na ime nke nwanne m enweghị onye ọ ga-agwa ọ bụ mmadụ ọ bụgodu na ọ gbara ọrụ ọ bụgodu na ọ bụ ajọ nwaanyị a na-ata ntinye ata mmadụ ka ọ bụ achọrọ m ịgwa gị na agwa isiri kpasoo ya otugo onwe gị si buru bịa ka ọ ga-esi so gị iburu bịa ọfụma nwanne m ọbụladị onye ọbụla ọgwa ogodo na obi ya bụ okwute Chineke ga-agbanwe ya marakwa na o nweghị ihe ị ga-eme n'ike aka tupu ị laa yọọ Chineke mgbaghara jikwe n'ekpere so ihe niile ka mama nabata gị ọfụma ikpe ezigbo agwa m na-agwa gị ugbu a obi mama ga-agbanwe n'ebe m ọ bụ oge ozi ere na o were ego gị dị ka ajọ mmadụ ofu ụbọchị ka mgbanwe na-eji adị n'ime mmadụ Chineke ga-eme ka ọ ghọta onye bụ ka udo wee dị n'etiti gị na ya ị bụrụkwanụ ọ bụrụ na ị bụ nwaanyị batara m tichasịa di gị na ụmụ di gị n'ihi na e nwere ụmụ di ha na di ha na-adị na mma ụmụ di ha na nwunye nwanne ha nwoke na-adịghị na mma kemgbe ị batara naanị ụmụnne gị bụ ndị na-abịa n'ụlọ gị onwe nwa di gị a ga-ahụ ebe ahụ nke bịara oge eru abalị abụọ buru akpa ya gbalaga o nwere ike iji ha ọnụ si ala wa mana anya ilere ya ele ọ mara na n'ụlọ a ya na ọ wee kọ ọ na-agba n'ala nwanne m ebe ụdị mmadụ ahụ isepụ aka na ya nne di n'ụbọchị taa bụ eziokwu na ọmụgwọ nwanne mana m nọrọ na-arụ ọnwa ihe ọbụla ọ chọrọ ịkọwa maọbụ ihe ọbụla chọrọ ime ana m anọ na-arụ ọ bịa gosi m si lekwa mụnwa ka ụmụ ya anaghị ahụ ya na-arụ mụnwa bụ onye na-ahụ ya na-arụ gbasi m biko lekwa ihe dị ụta lekwa ihe dị ụta nkwupụtazie ya onye ọbụla ewere ya otu ahụ tupu ọ nwụọ ọ kpọrọ ụmụ ya niile si ha ịnụ ọhụrụ egovin ndị nke na-alụbeghị nwaanyị onye lụbacha ịlụ nwaanyị ya kpọtara egovin ebe ọbụla ọ nọ ya kpọgara ya egovin ọ sị were na ya ọ sị mba were na otu ahụ ọ gwa m sị ọ chọọ ka ite ya ka esikata ya esigharịwa onye asịrị n'elu onye ọzọ esiri na onye m ikikere ahụ n'ezinụlọ awụ nwunye ya nke mbụ mana ikikere ahụ bụ ike nyere ya mere nwanne ọ bụrụ na ndụ gị ihe ọma dị otu anyị mebe n'ime ndụ gị maọbụ n'ime ezinụlọ gị ya bụkwara ihe ị chọrọ ka ọ na-eme ka udo wee dị n'ezinụlọ gị biko na-enwe agwa dị otu na ama gị nwa ka m chọrọ ịgwa nke ugbu a biko ọ bụ eziokwu na ị bụ ezi nne onweghị gị nwa mụrụ nwa gị nwa bụ onye zụrụ gị nwa bụ onye lụbatakwara nwatakịrị nwaanyị abụ nwunye nwa gị n'ezinụlọ dịka ọ na-arịọ gị biko gbaghara ya nnabata ya ka aha bụrụ ofu gị nwakwana n'onwe gị n'ihi na ọ bụ aka nne kwụ aka ekpe akwụ aka nne ị mara ka isi eme na-adịghị mma ị mara ihe bụ ihe ọma marakwa ihe bụ ihe ọjọọ ị mara ka isi eme na-adịghị mma biko wepụ aka na ya ayịyọ ka nna ya ekpere nna n'ala ọ bụrụ na iji aka ọma soo nwunye nwa gị mana ụmụnwaka ugbu a oge ụfọdụ ihe a na-ahụgasị n'obodo maọbụ site n'ihe onyonyo dị iche iche maọbụ ihe a na-ahụgasị ụwa emepeela anyị ugbu a karịa ka ọ dị n'oge unu ahụ achọrọ m ka ịghọta nke a ihe ụfọdụ bụ ihe na-emezi ka ndị nwunye nwa na-akpagharị agwa otu ụfọdụ mgbe ụfọdụ ọ bụrụ enyi ha na-eso eto mgbe ụfọdụ ọ bụrụ ihe ha letara n'onyonyo maọbụ nke a gatara n'ọdụ iche biko gbaghara ya ma mara ka ị ga-esi wee soo ya ka ihe niile dị mma kpaa agwa dị ka ezi nne ị ga-ahụ ya n'anya ejila ike na-etinyecha anya na ihe niile ya na nwa gị na-eme n'ihi gịnị ịmụgo nwa gị agaghị alụ gị o nwere onye lụkwara gị papa lụrụ gị alụ mana akwa na ndị nwe gị wepụrụ aka wepụ anya papa nwee ike lụọ gị wee nwee ike lekọta di ya dịka ị na-eme nke onye nwaanyị ga-agosi gị ị nweekwenụ nwunye nwa gị lekọtazie gị ka nka inwe obiọma ọ bụgodị ire na mgbe ihe niile gabigara ebe ọbụla ị nọ obi esie gị ike na ị nwere ezinụlọ gị nọ n'udo nke ahụ abụrụ ya mere ebe a ka anyị ga-adọbiri ya n'ụbọchị taa na ihe gbasara nwunye nwa na nne di amaara m na ihe niile anyị kwuru n'ụbọchị taa na ụlọ anụchago ha niile amaara m na mmụọ nsọ Chineke igirigi Chineke awụsago n'ezinụlọ gị amaara m na udo abatago n'ezie ọ bụrụ na ị na-akwadogo na ị gaghị alụ ụlọ laa ụlọ metere m nwaanyị
ka ị na-eme nke onye nwaanyị ga-agọzi ka ị na-eme nke ya onwe ya ga na-agọzikwalị ngọzi niile a ga na-apụtakwa ihe na-amụwanye n'ezinụlọ gị na-enwela anụ otu a ka a ga-esi dọbiri ya n'ụbọchị taa echefukwana na ọ bụ mba Adaeze onye ọ na-abụ ụnụ na ya n'oge igirigi